abịa ma ndụ ka m ji ndụ na-eke ndụ n'orie ndụ na afọ ndụ ụmụazị ọzọ bụrụ taa Jenụwarị 1 wee na-agọ ndụ onye ọbụla ndụ ụmụazị ọzọ bụrụ niile ndụ nwoke ndụ nwaanyị ndụ ụmụazị anyị amụka anyị ekene Chukwu na arọngụ kele mmiri kọ aka oyibo ke ife dị ya n'ime wee na ya ụdarụkwa ka isi wepụta anyị wee ketakwa anyị n'ụbọchị taa anyị tetakwa taa Jenụwarị 1 ụfọdụ apụrụ odu Jenụwarị 1 a mana anyị pụrụ rie wee na-asị onye dụkwa ndụ wee ruo Jenụwarị 1 na kene Chukwu wee na-adị ọgọ na Chukwu na ala isi owu kpụpụkọnụ ngị okwu wee na-ayọ n'isi ụmụazị ọzọ ụbọchị ana m ayọ n'isi ma nwoke ma nwaanyị ikwu na ibe ndụ onye ngo ndụ onye mbana mmiri atara m azụ anwụ na wee na-ekene gị ahụ Chukwu anyị sị onye afụrụta asị fụ ya echi onye afụrụta asị fụ ya echi ma nwoke nwaanyị anyị adị ogologo ndụ na arụsi ike pụkwa aha ọzọ wee na-asị ndụ ụmụazị ọzọ bụrụ ndụ m ga-arụsi okoko ekwuru na m emeka dibịa m nka ọgwụ mmụọ ka m na-efe na-eme dibịa mmetide aka n'ife ọjọọ ndụ ka nna ya ndụ na-eke ndụ n'orie wee na-asị ọkwọ ntụ asị ekwu eko esi ya n'ụkwọ na ọfọ ọnụgo oyi gụ na agba na anọ amaghị ụmụ na ọdụ akwa ọkara wa ọdụ na-agazie m n'ọfọ ndụ gụ na Chukwu isi owugwu agọna m ndụ taa bụ Jenụwarị 1 wee na-agọ ndụ ndị grupu ọbụla m Okokoo nọ na ya especially ọzọ bụrụ a na-akpụ TV ụmụazị ọzọ bụrụ niile ma ndị mụ na ha nọ na grupu ma ndị mụ na ha anọghọ ma nwoke na nwaanyị amụrụ n'ọzọ bụrụ ndụ ha ka m bịara ịgọri na ogwu taa ana m agọ ndụ na-eke ndụ n'orie ndụ na afọ ndụ na nkwọ anyị apụta na Jenụwarị 1 wee na-ekwu ogologo ndụ na-arụ isi ike onye afọ taa asị fụ ya echi ma nwoke ma nwaanyị nọ n'ọzọ bụrụ ma ụmụazị anyị ya amụlite gọna Chukwu na ala gọna agha agbana nọ ana m aya odo mbụkọ ka ha ya abụta na etetapala anyị n'aka onye gbuo n'aka ego nne ogbuo n'aka ndị ego kitikiti ego bịaba ego mma bịa ego mmadụ abịaba na-akpa anyị ọjọọ oyi ana m aya gọna Chukwu na ala do mbụkọ ekwena ka ya maa anyị kwuru na anyị adịzigo ogologo ndụ wee ruo Jenụwarị ọzọkwa bịa ife nke agha anyị gara aga nke anyị na-aba anyị aka nke gara aga mma onye enweghị ome ka o nwee nye onye ọbụla ife ọnwụ na ọ chọrọ onwe ezigbo ife ọma bụpụrụ anyị ndị uke mmadụ ndị na-anọbe mmadụ n'ọdụbe be ha ndị nri ọnụ mmadụ iri na-ewe iwe ndị na-atajiri mmadụ afọ ndị amaghị ntụ esi wee kpaa ego ndị anya ọkụ mmụọ ndị amụsu ndị ogboma a sị bụpụrụ anyị nya bụpụrụ ụmụazị ọzọ bọrọ ife ntakasị anya nwanne fụ nwanne ya na ọya ma nwanne ya onye gbeburu ibe ya agbatuo ya gụ na Chukwu anụmaya gụ na agha ara gụ na agha ogwu ọkwa nkwere ugwu mkpu efi ọkwa m egbo na-arụghị efi wee na-ekpekwara ụta ka inye ha ogologo ndụ narị isi ike ọ bụghị ọ gọziere ha chetakwa ahụ bịa nye gị ife sisi gbuoru ma ọbara efi ka ị na-eri ma ọbara anụmanụ na ihe eri ọbara mmadụ ana m ekpere isi ụmụazị ọzọ bụrụ taa wesị obi ata ọjị a na mbụ ka anyị taa n'ibe wee gụ na ahụ gbara anụ do mbụkọ gụ na Chukwu na ala etetere dibịa ife ọma emekwarịrị anaghị amakpụdo ndị ọmakpụrụ n'ihu na ala gụ na agba na alụ ife ọma mee deemenụ wakara bụ iyi ọ gaziela n'ọfọ wee na-ekwukwo ntụ anyị na-enanya ọkwọ ntụ anyị si wee kwuo okwu ka o esi eruo n'ụkwụ n'ọfọ n'ugo oyi ya isi ụmụazị be anyị niile ndị pụrụ mba ọzọ jee chụ ife afọ ya eri a sị ngụ ka ije gọziere m fa gọziere m agba ego be anyị agba ego nkịtị gọziere m ọnwa na Zimbabwe gọziere m egbe gọziere m idigba gọziere m nwata malife chere ihe gọziere m ikenga gọziere m akpa gọziere m agba ogidi ụlas gọziere m a na-egbu achara gọziere m ụmụazị anyị niile opi ike ha fako ha ndị nọsị na mba gọziere mfa bụpụrụ ha uke mmadụ eze agba gọziere mfa eze agba aba anyị tabiri onye nwanne ya ọ gbara ndụ a sị ngwa anụ ma bịa obere isi ha n'ụbọchị taa ọ na-asị gụ na agba na anọ gọziere mfa na-eke gọzikwa m Okokoo dono ana m aya ụnụ bụpụrụ ha njọ dị n'ihu ha nọghị n'azụ ọ nọghị n'azụ ka ha nọghị n'ihu bụpụrụ ha ife arịrị ife mwute ana m ekpere tokwu n'ihe mezuru ya jee gbuwarụ ha ụzọ ha ya enwepụ ego n'ime ego ha nweburu mbụ gụ na Chukwu na ala chụba ndị ajọ mmadụ ebe ha nọ ana m ekpere onye kwe n'ihe mezuru anyị ya ma ndị ncheta akpa afa ma ndị be echetaghị akpa afa ana m ekpere do ha ya nọkara anyị nka bụpụrụ ha ife arịrị ekwuru m onye ọbụla ya echere ha ife ọjọọ anatụbuje onye ahụ ọkwọ ntụ esi ekwe ka o si n'ụkwụ n'ọfọ n'ugo oyi ya ọkwa ọkara bụ ọrụ